ụjọ maka ime na-eme nwoke eme nwaanyị dịrị ime ọ na-eme nwoke emere ya ntụwa anyị si ka anyị ga-ele ọfọ bido ngwundo oke osisi edijebe kwataghị ogwugwo bụrụ mgbọ n'isi anyị ebido n'omenala anyị ji egbu awa tata taa ka anyị na-eti ọmụ anyị tiezi ọmụ anyị ji ebido ya bụ omenala ma na omenala ebidogo ọfọ bi na ngwundo oke osisi ekene n'oche anyị na-emere ya wa mmanwụ ekene ya ene mbi n'orie ekene ọbụrụ nwa ekene ụra asị ekene ogbugbu nne ekele mụ na ọ ga-aga gawa gawu ọ bụ nụ ka anyị na-emere ya bụ oyiko anyị sizi ekele ndị anyị na-asị eme mmanwụ nwe isi ọkpụkpụ ọ dị n'aka Chukwu ihe dị n'aka Chukwu mmadụ anaghị emebi chi na ya ihe ọ bụla dị n'aka Chukwu ọ dị n'aka Chukwu mmadụ ma mmụọ agaghị emebili ya ọ dị n'aka Chukwu nwe osu ịnọ na Amerịka eme mmụọ ha ọ ga-adịrị gị mma nwoke ọma anyị kene gị anyị ekele ndị ọzọ Victor Nwagbo anyị kene gị ọka bụ mbido anyị sị ka anyị gọrọ ụnụ na ya ebidogo ya bụ omenala na mbido ekene ụnụ niile agawagago dike Star Besto anyị kelekwara gị dike nweketegete ọdịmma na-eme mma Star Nwedi nweketegete anyị ekele na ga anyị ebido ya bụ omenala tata na anyị ga-akpọrọ ụnụ na-eje maka otu unu si eme ka anyị ga na-ese ekene ụnụ kenekwa echi ikele anyị oke mma ha mara onye dike ya ma onwe ya nri onye na-eme ebu ya jee nwatakịrị mgbe gboo mmụọ nke anyị na-eme anyị ekele Izubestu nweketegete na-ekele nga ọ ga-aga gawaga nwoke akwara oke ya azọ ọkwa na nwoke ka ọ kara bụrụ ha ihe dị mma na adịghị mma bịa ga-adịrị gị mma ekele onye ọma sị ike ekene ọgụ ya ncha nwatakịrị ekele ngwugwu n'aka onye nyere na mba anyị ekele Mauchubi anyị ekele gị ọ ga-aga gawaga Mauchubi nwoke ọma onye ọma yile nna ya omekadị mkpo ome ka agụ dike a na-akpọ gị odogwu ịkarịkwado odogwu ekele gịrị onye ọma sị ike ekele agwụ ya ncha mmekọrịsịta ya anyị ekele ezi ọdịnaka Chukwu ọ ga-adịrị gị mma ekele nsansiri iwu afọ nweketegete kele ndụ isi na-egburu ahịa ogele nwekọtagata ọ bụ ha bụ ndị na-eme mmọnwụ ji ahụ ọnụ kele eva braito nwa ogudo mechara agba agba ogudo onye ekele gị ọ ga-aga agawa agawo ekene ụnụ niile mmanwụ jụrụ desatike nkele gị onye ọmazi ike ekene agwụ ya ncha gwongworo ịnọzikwere ele mmanwụ aka ekpuchi anwa gwongworo bịa lele mmanwụ nọ na mgboro ha ogwu na ha ekele gị ọ ga-aga agawa agawo anyị ekele n'ahịa bụlagụ China onye ọma China gị bịa ka lelere mmanwụ nọ na mgboo onye ọma China ogwe China ogwu ekene nwoke ọma obere nwa dị mma jiji ego eme ihe dị mma ọ ga-adịrị gị mma ekele gịrị onye ọma zi ike ekele agwụ ya ncha tata ka abụ mbido onye ahịa ekele ga-abịa ga-ekelekwa ya mana agaghị m echefu ndị anyị na ha na-eme ya mmanwụ eti okwe rie okwe etikwasị okwe rie okwe ọkwa ekiri ofe rie ofe kwe amakụta ofe a na-eche okwe a na-eri okwe nwoke teghete nwa Emeka alụwa ise dike ya ị na obodo dị mma eme ya dị mma ọ ga-adịrị ụnụ niile mma dị ọnụnụ